Bariko Malora one studio na demon Nosewhere. One each duo can abonegu. Kuna joy till give one egun do solo na dema, Mau solo bachilezi. Ademi wegu melimerika. Aloye timeti wibenu aloye wano no million jeleje. Kesiante kamele sonde basi muibanye. Katamanu humbale wane chode na demachi du solo. Onya nazwa ya kwa nobwe ako na solo. Abadanwa kuo bamuna nosebuya. Abadanwa chine meliwe. Sunday satellite, Sunday came on Melora na dema. Sunday one had a peasant, no one can see a day. The good till given when I can't get a lawyer team at alloy we burn. Alloy one will lock up and we go negu. Alloy bush your crop of no juriao. Alloy we burn no barlas with Wole bunu bunya Sunday. Abada woko ba na ma bia wane nwayo inozekwe ya. Barika Sunday satellite wane nwa ikemu ga no katala paputo mbose Sunday ikemu. Obabale bia ni be no. Nyana abata be nwa mpazo vatete Sunday di mendeli. Bawo koji bawa Sunday osena nya cholo ka mauti obelegu abada won ko ba mo je kwakwa Sunday omume abada won ko ba na cholo ngo je kwakwa Sunday ke mu je mebute be wele nwayo tibegu tiketegu ngo kalia Sunday ke mu onwa Sunday nwanne ha dị nwenye to Sunday batu akachi Malora one had a Twitter hatch, Messi Obuno, the Dro Sunday came out. Adema one had a bomb, Simu 25 December, Kanyeba Malabenyabi. Bawo ka Sunday came on a Swavian Manuno torture. A Babotas and Bossa, I better Sunday came over top on a Sunday satellite to live on a Mecalea. Abada wokwo be wa abado nyeje onosekwe ya aloye nwa igbenu Sunday na kpọkwa n'ụlọ unezuzi wele mmanwụ ọkwana egode babu nwa ike m onya gbachilezi ọgwụdogwu babugu nsọ ife mmakwana babu ike m maka lili egwu Sunday gode ka mmanwụ ga Abada wokwo ba golechaka gonye ndị egwu ya abada ba na kawane ajụrụ mana ya nsi ukwu anaya na nsi anyị na nke na gbabụzi kwa ọgbọ kata ma na nna m ọkwọ mmụọ ba ju jegwo nwata kwacha aka mmelu nnewute iwe mmekwe na-eju jegwo nwata kwacha aka maka na nwata akwacha ka osozie lọ ga-ala lieli na vele abada nwa ọkụ ọbụ ewu abada onye ije unu anọzikwa ya ọkwa na ogbevi tiko nwa m ụdọrọ apụtara mbọsi tiko na-agwa ozu ọba chọọ Sunday ọsịmụ wete ka m bịa be tiko ka mbe ti egwu Aibejebe tiko bata ọbụna odogwu tiko ọyimu kwulu eri alọyi nwa igbe enu na nọzekwa mbọsị mmanwụ na-ere egwu alọyi nwa igbe enu ma ọ na-asọzikwa unu ka mmale asị m ibe makwana gọdị ike mo na nwanne araba akwa na nye aka nji tiwe egwu ọkwa na ego dịba bụ iko mugolechaka gwe nwanne ya n'aka Emesi ojuri yawo Emesi nwanna raba nwego ogwugwu
egwe mụ bụ mmanwụ ugbu anyị ji etile m ọganiru egwu mezie nwanne ara gbanwego wechaka go mụ bụ mmanwụ ọgọdio ka mkpọlụ nya bụ ugwu nsọ abada nwa ọgwụ ọba ewu abada onye ije ọnọzikwa ya ekwunjeli Lagos ka mbatali Lagos wee tiwe egwu tikete egwu nwa ọkalịa Mike no tebụlụ nya bụ chiema na ịmụ ọganiru ndị nọ na Lagos Michael enwe kpọmụ ụzọ ndị mmụọ mmiri ọsịma ụzọ ndị ọmatụrụ uche maka egwu kpọmụ mụgalụ na mụdiko metụrụ Mike ka mụ na alụ nọ nawa be mụ emezie nwanne Chinweze Mandela mezili igo gwakwa gonye ndị egwu alọyi nwa igbe nu ewu alọyi papa Chinedu mụ na anọzikwa ya ọkwa mmanwụ ka m na-emele m ọganiru aka na-etija ka nwanne echekwu na adịma ọkwa mmanwụ osolo kasị mmanwụ ibe anyị ọ dịka nwanne Chụdị na adịma anya bịalikwa mụ bụ mmanwụ kwa osisi ya wa Sọnde gbawa solo na adịma ịmanwụ ya owo ịgbakọ bịa kana odogwu enwere ịma ya owo ịgbakọ ịmanwụ ya owo ịgbakọ banụlọ egwu maka na ọkwa na-egwu mụ na chi m egwu emebi isi m abada nwa ọkwa ọkwa na alele mụ na chi m nne m na-eji dị ime egwu na-atụ Sọnde ịnụle ya nne m na-eji dị ime egwu na-atụ Sọnde ịnụle ya amazi m ka mmemme n'ụwa agbanarị ndị ilo Sọnde nata iwese nwụlọ ọkụkụ nwe ndị egwu ọ ga-alọkwụlọ ka nwanne nna ya si berunege m ka nna ekwuntile nwanne fada asawa mgbugo ka mgbala ọdọnche ọyịmụ mkpata ego dịkwa n'ahụhụ iwo nwewo asawa nwa ugwu ọdọnche nwanne fada nwenye ọdọ wee nyiri kelija nata bụrụ kinko nata abada nwa ọkụ ọba ka njụrụ ma ọ na-asọzikwa aka mmale abada nwa ọkụ ọba Sọnde na-akpọkwa n'unu ịnụle ya anyị emego m ọganiru mwezewa nwe sinio ọkwa mụbụ Sọnde tilebe mmanwụ lasiko bụ nwanne bụ na dị na ndị sinio mmanwụ Sọnde tilie mmanwụ ịma na Chuje gwuo nwata akwacha aka na nwata akwacha aka zuli ọ na-eme mmanwụ Sọnde meli Chuje egwu sinio Atoni John Anthony Momenie oyimụ bịa na-egwu wa na-atụ mụ amalibeli mụ ka mmesi menu ọkwa na ibe mmadụ imetela mmalụ onye ọgwụ ọnwa egwu ga-ebado nwa ịsọba anyị tọ n'akwa Chiwukelu Enweze nwanne m alili kwugo Sọdio edizi ka mmesi mee maka na Chikelu Enweze megidedazia n'ime ọya nati iwese nwanne nna ndị nwe gbawute kpọmụ Sọnde oge gbaa na mụ nza nwanne m Sọnde ọ sị na Chikelu Enweze nọkwana n'ime ọhịa anyị bejebebe nwa dibịa ka ọ gbaala anyị agha beni dibịa ji gbasi agha gwụ na nwa Enweze ji abụlịla onye nwụrụ anwụ mba ahụ ka m ji gwawa agwa ịtalụ nwa ịzọba ịtalụ emekelu ma unu amali ya ọnọsọla eze zọba ka njụrụ mmejele ndị akụ na nga n'egwu ọnọsọla eze nwee zọba na jụrụ gị mmejelu ndị akụ na n'egwu iji Sọnde Nwaju na-ekele dopa unu amali ya kenelu ụmụ Sọnde Nwaju maka na Sọnde dopa Nwaju gwa n'iji anyị mali amali nza ugwu mara na-agbalị ezigbo egwu abada nwa ọkwa ọbụ ewu abada onye ijo egwu na-etili ka ibe nwe kwa na-enye aka ọchịlego ji bulebu na ụgbịa Sọnde uche ọchịle nwa mozi amụ ọnọzikwu ya uche alụsi ego kata ma na Chụdị ajụ n'ebe ọra kwa na mmanwụ ọkwa nye aka na akọwalụ gị iwe nwe ajụ n'ebe ọra akwa n'ebe aka na-etili egwu ejike sachela ite ejike na-agbazi obodo oyibo
Sunday n'ebe akwa enu unu anụlụ ya asị m ibe makwa na Sunday mmozie ka ndele m ebe anyị o abada ọkwọ bụ egwu na-atụkwa n'ime unu anụlụ ya egwu na-etili gị ibe nwakwa na-enye aka Sunday tiketele papụto mbọsị ebe deleta nwetele m bụ mmanwụ chụdị ajụ ebe deleta nwetele Sunday ka mmanwụ bịa mọba ka mmanwụ gbakwa ozu anyị abịago maọbụ ama anyị abịara ogbo anyị bata ọbụna ndị mmadụ juru bọmụ ọrabetibe egwu tisi egwu ma ọbọrụ ndị mozi ana mụ ka babazalala mgbaghị oge eji ajụzi ndị mozi amụba nọzikwa n'ime ọnọdụ ma nya bụ ndị mozi amụ mara nabaga obere abada nwanne m iwe nwewowe Sunday na mmanwụ nwekwawa na-alụ eme ogbe n'ime olowa na-eli ego unu amala olowa ide eji ego unu amali ya mgbe nwere nwayọ ọkpọcha uche egwu mmeze ike ọba ike ọ na-achọrọ m ụga ntiele m ọganiru egwu mgbe nweziele Mike tụrụ ụtaba egwu ka si bido egwu ntiketa egwu nwe ọkalịa ma arụ mmiri